ma wuri gidi keliba yeme mmana ka so ya nri o na bu mekata mmanwu dị mmadụ ajụwa ma ọ bụzikwe fada Ojo dike Asi no bụ nwa ya akwanne edere m ahụ nne ha buru ebu hey 113 akụkata agbawa ọdịbe ndị mmụọ o buru bute aka otendo 113 nke bụkwa nwa oge gị ebu chukwu kere ụwa ya gọziri 240 Oje me. Nwanne m nwoke abụrịba ka isi eje abụrịba dị ma ndụ n'ụkọ nne ndị dị ikpe ebiwa agụ ya dịba kene ndị ọdịba na-achọghị okwu abụrịba na nka eje ya dịba kene oke mmanwụ ka m na-eme maka na Chineke bụ mmanwụ ka mmanwụ na-enye anya ka ngwa ụlọ okwue otende Osofia. Every we're giving you a form to the father to look at all I don't think we're going to put it together. Okay, the belly is on a beer. I can move to the father. Okay, I'm going to move one, my bem. Hey, I'm also Savia. Onye mụ na-esi iti ndebe mmanwụ ọsọ bịa oche ndụ o si bụ na obodo okwu mee ibe nwata jiri bụ ọkwọ nnene mgbe m na-etolite ndụ nna m ji nekata m anya ndị ọmụmụ ọmụ mmanwụ ka m na-emebe isi aka urukwe da na Chineke bụ mmanwụ ka mmanwụ ofu mba aja dị n'igbe ekwuwe m ọnọdụ ekwumasị ya obi ọdị mbụ na mgbaliketegete echeta obi esie m ike oriri atọ nnọ oche ndụ dị ketekete onye mebụ gị n'okwu ọ na-abụ mmebe mmanwụ eji mgbe ya ọsụpụ elụbalụ ndị mmadụ ọ na-abụ mmekọta mmanwụ ibe nji emelụ mmanwụ na-egosi mbinyite n'ọnwụ ọkwa ista ka anyị nọ ụlọ na-agba isita ndị ahụ ọ na-agba ya ihe eme ka isi wee nwee ịtụ mmanya n'ọnụ ahụhụ iti igwe ọjị ime ka esi eme ya bụ ihe mmanwụ amasị enye n'ike ọ bụrụ na ị were ọka zọọ ị n'ala oji nwayọ ọfụnye ọka iso ereso ọgwụ ọ nwụrụ anwụ mbinye obinyere ofufe ofuru ọkwa resurrection iweta ji soyi na ana ji soyi na-esoyi ọkwa ọ nwụrụ anwụ nke fuitere efute ọkwa resurrection mgbana ndị mmanwụ ị na-enene o ji ọba gbaduba kpọrọ ya nna ya ọkwọnne amata matụ egbe ọkwọnne akwa akwasa ọkwọnne mmụọ na mma ọkwọnne mmụọ na isi ọkwọnne mana tupu kelu mmadụ nke mmanwụ jelu gba ya ghara ihe tupu kekwelu mmadụ mmasị ọ bụrụ mmanwụ n'elu ụwa ọchagharịwa anya ebe na-akpagharị ịbụrụ mmanwụ ị na-ene anya ọ na-egosi mbinyite n'ọnwụ maka Pọl na-asọ kwuru okwu 1 Corinthians chapter 15 ịkọba akụrụ ikwebe ya ekwebe ọkọwara ma akọwara asị anyị ga-ebinyi ụdị ahụ anyị ga-ebinyi na ọhịa dịkwa iche nene mmọnwụ anya mmọnwụ ọ bụdị mmadụ oche ndụ mmiri na-ezoro ọla onye bụ dike tegete ama m n'ihe
nne m anya si ịba nke na ọ bụzikwe fada fada ka ị dị n'anya nke bụ ibe dị n'ibe nke onye ji eme ka ọ na-emenya bụ ibe mma onye nwere nke o ji ananya bụ aka uwe onye nwe mfokwu olu ka nka amama m mbe m nna ma Chukwu ka n'ụwa na-anụ ya bụ ibe mmụọ na-eri mmụọ ka mmụọ oke mmụọ anyị na-achụla aja maka ọ na-abịa ekwuo maka ịgọ mmụọ sịba excuse me anyị jụrụ ajụjụ Chukwu ọ bụ gịnị dị Chukwu bụ mmụọ kwanne onye kwere na Chukwu ọ na-agọdị mmụọ ka nke